Opalitelano, Obidokwalano, Abianu sekundi bole, Ifane rima, Ifana tata, Imanu sekundi bobweji, Ekweji, Obebano, Obo ebem naga, Mwa soro sekundi Obidokwalano, Sekundi Elemele Jemo Sekundi Babalitano Obekweji Obidokwalano Omalitano Sekundi Olimereji Marani Sekundi Babalitano Sekundi Babalitano Obidokwalano Dalu kedu utaziga ka eke isi ekpe ya ilere ọha ito 100 naira lesinu m ngwa bịa kpokọlụ m ịbụọ ebe ikwere elefe ito gbonyelụ m ịbụọ ọnụnwa Igbo ndị nwe m ekenekwa m unu ọ ka bụkwa nwanne unu nwaanyị na usekwu Igbo n'ụbọchị taa ifugonu ụtazi ka m bịala ịgọ ife anyị ga-esili unu n'ụbọchị taa bụ ofe ụtazi. Ụtazi bụ ezigbo akwụkwọ nri Chineke ji wee gọzie ụmụ Igbo. Ọ na-edozi arụ, ọ na-asachasị afọ, ọ na-enyekwa ọbara. Ezigbo akwụkwọ nri. Ka anyị jegodo unu n'usekwu Igbo ka unu fụ ka esi eme ya. Nna Ikechigo ngwa wele ego. Okay. Gwanyanu mo. Ndị be anyị ekenekwa m unu. Ana m anabata unu ugbu a n'usekwu Igbo. Anyị na-asị ndụ mmiri ndụ azụ. Mmiri atana ma azụ anwụkwana. Usekwu Igbo ji ohere a wee na-ekene ezi nwanna m nwoke bụ Nze Agodi Sunday Ezudemba. Nwanna Usekwu Igbo si nkene gị kenekwa ezinụlọ gị maka na anyị na-anata ozi na-ezitere anyị n'Usekwu Igbo. Anyị na-asị ya dịkwara gị na ndị be gị na mma. N'ụbọchị taa anyị ga-ewetara unu otu n'ime ụzọ esi ofe ụtazi. Ma dịka omenala anyị si ede, anyị ga-ebugodo ụzọ gụsi unu, gọpụtakwala unu ngwa nri anyị ga-eji wee kwadola unu ofe ụtazi. Ka anyị bịakwa. Nke izizi bụ ụtazi. Nekwa ya ebe a ụtazi. Nke a bụ azụ ọkpọ. Nke a bụ okporoko, isi okporoko. Ị nwekwara ike jiri arụ okporoko nke masị gị, okporoko. Nke a bụ ejuna. Ụfọdụ nwere ike jiri anụ, mana ị were ejuna sichaa ya ọ bụrụ kpoo. Nke a bụ mmanụ nri, mmanụ Igbo. Nke a bụ achị. Ị nwere ike jiri ọfọ wee sie. Nke a bụ yabasị. Nke a bụ oroma nkịrịsị anyị ga-eji wee tada bụ ejuna. Nke a bụ ogiri bekee. Nke a bụ ose akwọrọ akwọ, ose ọkpọọ akwọrọ akwọ. Nke a bụ ịsha akwọgomi akwọ. Nke a bụrụzia nnu. Ife niile a unu fụ n'iru m bụ ngwa nri anyị ga-eji wee kwadola unu ofe ụtazi. Anyị ga-ebugodo ụzọ sie eju a n'ọkụ. Anyị ga-esie n'ọkụ ọsụa, anyị awụpụ ya wee sachasịba.
ka anyị chetụ ka ọ sụa anyị awụpụta ya. Ọ dịgo mma. Ka anyị sinyezie mmiri ọkụ anyị ga-eji saa azụ. Anyị ga-awụpụzi eju a. Fugo na isitu ya n'ọkụ wee na-ewepụta. Ngwa ngwa edonyere ya ihe ọpụ ozugbo ozugbo. Ihe fọzọ kịta ka anyị tinye nnu wee saa ya obere. Anyị ga-ebenyezi oroma nkịrịsị ka ọnụnụ ya niile a wee bie ozugbo. Ka m na-aga na-ekwu, ụfọdụ na-eji ihe dị iche iche asa eju. Ụfọdụ na-eji garị, ụfọdụ na-eji alọm, ụfọdụ na-ejikwa oroma nkịrịsị. Mana oroma nkịrịsị bụ gboo na-eju. Maka ọ ga-asapụ ihe ọnụnọ, o nwekwuo ụmụ nje nọ n'ime eju ogbuo ya. Ifugo na ọnọdebego. Dewa ya ka wee sachasịa ya ọfụma. Ejula. Nnukwu nne m asị na anụ mpi. Ị na-anya efu na mmiri anyị ga-eji saa azụ agbọọ na m ga-agbanyụ ya ọkụ ugbu a. Anyị asago eju a, sapụ ya mma.
debe. Ugbu anyị ga-asazi azụ. Tinye nnu. Gbanyezie mmiri ọkụ. Ka anyị sapuo isi okporoko. Ihe ọ ga-eluzi ugbu a bụ isibezi esibe. Ị na-anya efu na isi okporoko a edebe ga-edebe. Ya na azụ ga-eghekọta. Anyị ga-etinye nnu. Tinye ogiri bekee. Eji m abụọ. Anyị ga-ebenye yabasị. Tupu anyị ebenye, ka anyị saa ya asa. Dịka m nọ na-ekwu, ịchọọ igo yabasị, igo ndị adaoji. Nọ ndị a na-abụ ndị ezigbo ya. Ofe ụtazị. Ofe ụtazị a ụfọdụ nwekwara ike itinye ogiri okpei. Ụfọdụ nwere ike tinye ogiri isi. Mana biko ọ bụrụ na ị chọrọ itinye ogiri isi, ebenyekwa na yabasị. Maka na ogiri isi na yabasị adịghị ejekọ. Ị chọọ iji ogiri isi wee sie, etinye na yabasị. Ma ị chọọ itinye ogiri okpei, nwere ike ọ masị gị itinye ogiri okpei. Ka anyị na-eche ka ihe a sụọ, maka ọ sụọ anyị awụnye eju. Ka anyị na-eche ka ọ sụọ, ka anyị saa ụtazị a bee. Ị ga na-ebekwa ya kele. Maka na ịma na ụtazị bụ akwụkwọ na-enu inu. Mana ilisie ya olucha gị, ilisie ya ọ nọ obere oge ịṅụọ mmiri, ọ na-atọrịrịrị. Onye bụ ife dị n'ụtazị.
ugbu a ị na-anya fụ na ite a na ọsụbago. Anyị ga-awụnyezi ejula. Ọ sụkwa obere, anyị etikọnyebezie ihe ndị ọzọ. Ugbu anyị ga-etinyezi ịsha. Ose. Dịka m kwuru, ọ bụrụ na ị chọrọ itinye ogiri, ugbu a bụ oge ị ga-eji tinyekwazi ogiri. Anyị ga-agbalịzi achị na mmanụ. Eji agbalị ya na mmanụ bụ ka o wee ghara ịgbakọnata gbaa mkpụrụ. Ka ọ sụọ anyị nene nnu. Anyị nenegodu nnu. Waja nnu. Ga-etinyekwuzi akwụkwọ nri ka akwụsoro ibe gbaa mmanụ. Chetakwa na ụtazị. Otu a m kwuchiri ya, ihe nyere ya bụ nkeji 2 oghego. Ofe eghego. Hey!
Ọ gịnị na-afịọ n'usekwu Igbo? Ofe ụtazị. Ilitulie, ịnụtụ nwanyịrịnyịrị inu. Ọ nọ obere oge ịṅụa mmiri, ọ na-atọzịrịrịrịrị. Onye nwa bụ ihe ofe ụtazị ji wee pụrụ iche ịgba nda dị n'ofe. Ka anyị kupụta nke ịfụ. Ekwukwa m na ife eji sie bụ ejuna. Ejuna. Na-eri ya na-atagharị ọnụ. Ofe ụtazị. Igbo nwe m, esikwa na mbupụtakwa ofe ụtazị nji ejuna wee mee. Nekwanụ ya. Weluzie akpụ jekwulie, maọbụ sie nri osise, maọbụ sụọ ụtara ji, maọbụ sụọ ede, nri ede, maọbụ ọbụla unere, sụọ nri unere, wee jekwuru nke a, iricha ya, na-ekwozi ụra. Nekwe ya, ofe ụtazị. Asị m na ọ bụrụ na nke m siri taa dị gị mma, ọ ga-amasị m ka ị nọnyekwara m oge a n'izu ọzọ, ma zitekwara anyị ozi n'akara Facebook anyị, maka ọ ga-amasị m ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/usekwu Igbo. Aka m bụkwa onye nke gị, Odoziakụ Ifeọma Esione. Ebe a ka m wụsara ụwara ka ọ dịbazịa. Usekwu ndị Igbo ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebidokwalanụ. Ekweji amalitelanụ. Ịmanụ usekwu ndị Igbo ebidokwalanụ. Erimeri eji mara ndị Igbo. Usekwu ndị Igbo amalitelanụ. Ebe anọ ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọpalitelanụ. Abịa n'usekwu ndị Igbo ife a na-eri eri, ife a na-ata ata. Ịma n'usekwu ndị Igbo bụ ekweji, ọ bụ ebe anọ, ọ bụ ebe m na-aga. Ngwa soro usekwu ndị Igbo ebidokwalanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Usekwu ndị Igbo amalitelanụ. Ọ bụ ekweji.